nwere nwayọọ jụ ugbo na-ebula akụ etu aka siri kwuo akwala unyi ọkwọ mmiri ka egbechu ma mmiri lu unyi ejizi m ife aya eme ọrafịa ahụ emekwa nke ana na-asọ nke ana na-asọ nke ana na-asọ ndị mmụọ rọsọ ife kwuguru ka gonu bịara ọzọ ọchụ gidigidi ọ na-gidigidi anụ aja ọsọ aja egbe na itesi esu osi mbiri mbi itesi esu na ana aja ọbịa eze a na-asọ anya ya asọ onwe ma nụ n'ufe ga-aga nkụ ya gbajisi ya a na-adụ ntị ntị ya anụ ọrịa jọ mmadụ ba ajọ eziokwu adịghị n'otu alụeme omere izu ome n'ọnwa ajọ nnụnụ a na-ebe n'obodo na alụ na-emezi sọsọ ofu onye amalụ gbajegbu n'ala egolie ka ibu ndị ori mmadụ iri unu etinye ka ife adụrụ ọrụ unu okwu ezinụlọ n'ikpe ana ndị ọchịchị ji ụfọdụ merụ ngwa ọrụ ha iji ebube ndị ilo ha ole nwunye ego ọma na ọ bụrụ nwunye nna ejebe afịa ha jiri gbuo ọka iwu na nwunye ya mgbe mekwuru ndị kpọrọ ha ọrụ ebe dị iche iche na-apụsị ịtazi ọ dịchi ka mgbe egbe na tupu arụ kpọgbuo ya maka echetakwa na o nwere ndị bịara ịrọsiata n'ọka ndị alụ ụlọ nke aka azụ ọkwa ha ka a na-ebeku oge agụ na-egbu ụka dike aga mee ka obodo delu a na-ezi ndị ori ife efi ndụda jiri ka efi ugwu ọgwụ ejiri ọfọ ọgwọ ọrụ nhachasịba ka asakọsịba labụ ndị igwu ndị omekome kpanikwa be eji m ifi ogbugbu si onye meta nya were isi ebu onye yeburu ụmụ ogbugbu ọnụ ha nke mere ego ụmụ Igbo kọwalụ na ụmụ ụmụ eziokwu akwụsị ịkwa afọ mkpọ ogbugbu na-agbasi ozu debe n'elu ana na-eme amala ife jiri o ji eyinye egwu n'ozuara erule ozuara esi isi ya bụ ijiji na-alụsị agbara ụwa gara ihu na ọ chọrọ ogbugbu o ji edunye ozibe ndị ụgwọ obodo na-atọ ndị agbara akwụkwọ tụnye ọnụ tupu ofi ogwu ụgwọ ọ na-eje kata nzu n'ọra mmụọ dị iche iche na-enekwe enwesi n'ezi afa ya bụ Michael ewere ilo na-asị kpọba agbọ nke o nwere oge eji ama ọkwa si ndị mmadụ ijebe okwu adịghị ka egbe ejekwu okwu ọkwa alụsị dị n'ugwu Yoruba Bini n'ụwa niile Igbo ya dịzi iche mgbere ijekwedu uwe na obi asọta eji ọkọ ọrụ na akụkọ onye isi ọdịnala n'Ọkịja o wee duje maka ndị siri na asụ chasịrị lụọ ya ife mana okwu ogbugbu dukwa etu ọdụ ọ kọwara na ogbugbu aya egbunata onye aka ete ọcha na arapụla ogbugbu ntụ onye gbuo onwe ọ bụ ndị ebe ha ya ebula ozu ya gaba na obi ndị ntụ ma na-ekwonu ndị ọ na-egbu kirikiri mba ogbugbu akpụ sọ ndị a chọrọ ikpe nkwụma ọtọ ndị na-egbu mmadụ were awụ zọrọ onwe ha jee n'ụlọ ụka chiribe eze ebe a na-apịa okwu mmanụ na ọgaranya bụrụ ogbenye ife ya okporo ndị ụka ogbugbu a na-egbukwu ndị na-eri ife doro n'iyi ndị na-atụ ụjọ obodo gbukwo ma ndị eberi muchiche ozu ego na-atụ egwu ndị Siria na-adụ na mma ogbugbu
ogwugwe nwere nwa nọ mara isi mmụọ ya na ndị ozi ọ bụchasị kwụba aka ọtọ kelu maka taba balogu na ndị ọrụ ya isi n'anya dị ha ṅaa abụ abalogu eyi na-akpụ ụkwụ ụkwụba na nsọ ogwugwu akpụ na nsọ ya nsọ n'ọba nganga banye agụ n'ọnụ nganga ya na mmiri ọkụ na-egbugbo mbe unu mana onye ji ebeghị mgbe a na-anị mmụọ ebe ka mkpọ ya mgbe ogwugwu gosiri ha na ịkala aga m so na-agaba nwata di ha wọjuo anọ echigakwa m azụ na onye meta anya were isi eburu ugo ọrụ nke ha si tata n'ụlọ ogbugbu ekpewo na onye pụtara kwuka o siri metụ mmụọ ya ebugo mba jirikwa agara ma ndị si na ọkịja bụzi ọrụ ija ka ncha ihe nkiri ebugo ana m ebe ebere na agbọghọ bụ na ya enwetezi ọ na-agabọ n'ụzọ onye na-ebia n'anya abịakwa osuna agụngụ mmụọ onye na-egwu onye mmiri aka ọ na-eme nwambe ejeghị na n'ikwu ihe niile na-eselite na ọdụka okolo anụ anọrọ yo ihe niile na-eselite na ndị ukwu na-abịa ike n'oriri ihe niile na-eselite na awanite azụ ka nri ka ọ ya ejipụ ihe niile na-eselite na ụkwụ na-eje wala wala ihe niile na-eselite na anya na-aga awa n'ọfụlụgo ihe niile na-eselite na nwokenye nọ n'ụlọ egwu amụọ n'ọgụ ihe niile na-eselite na okwu ị na-asọ anya onye dị ya ekwu ihe niile na-eselite na ndị gbulala uliti n'ọsọ bụ akasi ihe niile na-eselite na ndị m dara onunu na egwu emebe na ihe niile na-eselite na ọchụ nkụta ma na-ekpuchi ụta ihe niile na-eselite na na dibịa gwọrọ ọzọ ọzọ ọbụrụ dibịa ihe niile na-eselite na ọkụkọ tụjụ anụ onu eṅụrụ ya ihe niile na-eselite na nwata dọla gbara ya na ife mewe ihe niile na-eselite na anyị agụ ochi ntị na agha esu na ihe niile na-eselite na isi kote ebu na ọya gbe ihe niile na-eselite na esu mara ife tụwọ n'ugbo ihe niile na-eselite na oke agbanaghị ọdụ ele ya ọkụ ihe niile na-eselite na ụbana chọba ọnwa obere ugo n'ọnụ ihe niile na-eselite na ọkụkọ ọcha ziri onwe ya egbe ihe niile na-eselite na aka nụ isi ọnụ ihe niile na-eselite na isi baba n'ọya nụ ihe niile na-eselite na mbọsị niile bụ mbọsị onye ori ihe niile na-eselite na bana ofuke bụ mbọsị onye mụ ife ihe niile na-eselite na onye na-asị makwọ ndị anyị iwu ihe niile na-eselite na nke kwelu ndụ n'ụbaka ihe niile na-eselite nke na siri na mbe anyị efọsa ya kpọọ ihe niile na-eselite na akụm nọ n'orimiri abaratụ mba ihe niile na-eselite na mgbadagbọọ na mgbadagbọọ na ihe niile na-eselite na pụtalụ na ezigbo dinta nọrọdụ nso ihe niile na-eselite na bakashiwo mmiri nyiri enyi ihe niile na-eselite na iyi riri ụgbana n'ọka nkụ ihe niile na-eselite na ọ bụ osisi kwado mada ihe niile na-eselite na a na-enwe ite ọgbọnyụ ọkụ ihe niile na-eselite na eluru bịa n'ọfịa mgbada gwala ọsọ ihe niile na-eselite na agwọla ihe enu mgbere adaba enu ihe niile na-eselite na idebata ọba egwu atụba ji ihe niile na-eselite na oke igbo chụsasịla anụ n'ọfịa ihe niile na-eselite na ndị sila anụ edolara ụbụla ihe niile na-eselite na n'ụlọ bịarube ndụ anọrọba ọnwụ ihe niile na-eselite na bandasi bakasi sela aka n'ụlọ ihe niile na-eselite na unu bụ ndị adịsa achụ efi ihe niile na-eselite na ndị chọrọ ife ọma na na ihe niile na-eselite na fụpụ ife ọma tire ya ọgbagara ihe niile na-eselite na ndị edemede ma ndị okwuchukwu ihe niile na-eselite na unu chọọ ka anyị chiga n'afụfụ ihe niile na-eselite na ndị abụọ na-abịa chebụ obodo a ihe niile na-eselite na ọ na-abụ idunye oke chekwaba azụ ihe niile na-eselite na
bandu oji bandu ọcha ihe niile na-eselite na ụfọdụ ndị na-asụcha ndị orikwu ihe niile na-eselite na maka ndị na-akpọ mba dị n'uju ọnụ ihe niile na-eselite na dịrị ndị na-etu mba egwu adawu ihe niile na-eselite na ama na nwanne nwe ahụrụ na-ebi ihe niile na-eselite na onye alụ jizi aza nwa nke mmadụ ihe niile na-eselite na mmadụ ya na-asị n'eke ghọrụkwa ubi ihe niile na-eselite na emeghị ife a na-eme ubi ihe niile na-eselite na n'ọgọdọ kaba nke ọkụbi yọrọ iyọ ihe niile na-eselite na atana ihe agwụ amụma oke oke ihe niile na-eselite na obodo a na-aghọ naanị ịkpa ihe niile na-eselite na na-ewere ganda ekerie n'aka ihe niile na-eselite na esokwu ebe nwere ndị nkụkụ ihe niile na-eselite na ọ dịrọ njọ na-enwere ndị nkụzi ihe niile na-eselite na okwu elighị izu na ahịa ebi ihe niile na-eselite na n'ọbụ osisi chọrọ ndo pụrụ n'ajọ ọfịa ihe niile na-eselite na o dere amelu obodo tọkwa ụtọ ihe niile na-eselite na ọchịla ọfụma ya chi ọzọ ihe niile na-eselite na igoloko ọkpa n'ịkwa na ihe niile na-eselite na etielu ga-abịa n'ihi agba ihe niile na-eselite na egwegu n'ite ọkiri ekwelu ya ihe niile na-eselite na ọbịa ka eji aja n'onye ọchịchị ihe niile na-eselite na ife ọganiru adị na n'ime ihe niile na-eselite na ọ na-enwe ndị uvu obi na ndị nkwutọ ihe niile na-eselite na ndị asịrị nrịkọ mgbalụsi mmiri ihe niile na-eselite na ndị atụọ n'iru agọrọ n'azụ ihe niile na-eselite na ọ bịala onye ọnụ ọ bụrụ ụjọ ihe niile na-eselite na egeji na ndị nna dị ntị n'onu ihe niile na-eselite na ọnụ nwoke na-ekwukwa onugbu ihe niile na-eselite na ọnụ nwaanyị na-ekwurugo ihe niile na-eselite na ọ bịala banye ego ọkazi enwe n'ọnụ ihe niile na-eselite na ọ kpakọta nya ata n'ọnụ ya ihe niile na-eselite na onye sila na adụ na mma anaghị edo edo ahụrụ n'azụ ya ihe niile na-eselite na